Ndị kwerenụ a na-akpọ unu oku ka unu bịa n'ọgbakọ dị nsọ jupụtara na amara. Ndị ụlọụka Catholic Diocese nke Ekwulobia na-akpọ oku a site n'aka ndị otu ekpere nke Maria, na-akpọ unu oku n'obi dị ụtọ ka unu sonyere na mmemme nke ikpe rosary ngagharị nke anyị ji eme ncheta afọ 109 ya bụ 109 QYP nke mmalite ngosi nna anyị dị asọ na Fatima, ma gụnwekwa onwe anyị ọzọ n'obi dị nsọ nke Maria. Bịanụ sonyere anyị mbọsị Satọde, Mee 16, 2026 ma o were nkeji 30 gafee nkeji 90 nke ụtụtụ by 9:30 AM. Ikpe rosary ga-amalite na St. Vincent Catholic Church Amaesi ma kwụsịkwa na St. Joseph Catholic Church Field Amaesi. Onye ga-anọ n'isi emume aja misa dị asọ bụ His Eminence Peter Ebere Cardinal Okpaleke. N'isi njedebe, ọ bụ obi m na-ebughị atụtụ njọ ga-enwe mmeri. Bịanụ kpee ekpere ma wetakwa ihe ịrịba ama nke nọnyere Chineke. Ọ ga-adị mma ka onye ọbụla jisi ike ma sonye na ihe mmemme a.